Ka Egbunike nke Ogbendida Village Onitsha na Anambra nakwa Chile Nancy Izuogo nke aka ọkwa kansụl ime obodo Idato nke Imo steeti emedibego mmemme ịmalite njem ha dịka di na nwunye nke a sitere na nnukwute mmemme ịgba nkwụ nwaanyị nke ndị mmadụ bịara nke ọma emere na ngwụcha izu ụka na Ọgbaru Anambra steeti. Onye ọla Igbo Faith Onyemauche gara ya bụ mmemme maka ọrụ anyị ka o si wee gaa. Ya bụ mmemme agbamakwụkwọ dọtara ikwu na ibe, enyi, ndị ọrụ na ndị otu azụmahịa ndị bịara ka ha sonyere di na nwunye a nwee ọṅụ maka emume agbamnkwụ ha. N'okwu ha gwara ABS, di na nwunye a bụ Maazị na Oriakụ Eluka na Chile Egbunike gosipụtara ekele ha nye Chineke maka emume a gara nke ọma. Ha gosipụtakwara ekele nye ndị niile bịara nọnyere ha na ya bụ mmemme, wee kwe nkwa na ha ga-enwe ịhụnanya na ntụkwasị obi n'etiti onwe ha mgbe niile. Ụfọdụ n'ime ndị ọbịa gwara ABS okwu gụnyere Maazị Pedro Ụfọdụile, Maazị Olisaemeka Ọnwatụ, Maazị Nnaemeka Nwaokpatụ na Oriakụ Chinyere Ọzọ kwuru ihe ọma banyere di na nwunye a, wee kpee ekpere ka Chineke gọzie ọnụnụ di na nwunye ha. Site na Ọgbaru, Faith Onyemauche n'akụkọ ụwa ABS.